Hello guys, hello people, welcome back to this YouTube channel. Good morning, good afternoon, good evening, depending on where you're watching from. Thank you for coming. I'm K&G TV, where we do celebrity news and social media wahala. I saw this video on the internet. I thought it wise to bring it to us all. I don't know what you think about the video, but please just watch to the end. Leave your comments in the comment section and don't forget to subscribe. Click the like button and the notification bell, and I'll see you on my next video. As of now, I'm out. One love. Afambu Ugezu je Ugezu ayake Enugu ukwu na okwulu ndị Igbo n'Ụmụnri. O nwere ibe m hụrụ nwanne m nwoke onye Anioma kwuru. M wee chọọ ka mgbada ọkpa na ya bụ okwu wee gbatukwu onye ọkpa nwa obele. Unu mara dị social media nwa anyị na-aba n'ime ya na ọmaka. Sirapụsị ebe ndị mmadụ na-eme n'ime ya. Mana ị na-anya n'ime mmụọ na eziokwu ị ya ama na social media dịkwa mma. Emekata ihu ezigbo ibe n'ime social media nwere ike ịgbanwe ndụ mmadụ. Ife a nwoke dị malụ mmadụ nne onye Anioma. Achọrọ m ka unu gegodi ya ntị. Unu gesie nye ntị. Nchigatazi azụ wee kwuo ebe m chọrọ ikwunu. Onye na-mara ebe o si bịa. Anyị nwere 25 local governments, 3 senatorial districts. Delta North bụ anyị ndị Igbo, ya 9 local government. Delta Central bụ ndị Soko na ndị Urobo, 8 local government kafanwa. Delta South fa bụ ndị Ijo na ndị Ichakiri, 8 local government. So ndị Igbo nwere more local government na Delta State than ndị ọzọ. Afa gị bụ Okeke, afa gị bụ Okafọ, afa gị bụ Nwachukwu, esi n'iburu Igbo gị ka Igbo si. Anyị ma na o nwee ndị si Benin na ndị ọzọ bịacha ibi na anyị Igbo East. O nwekwazi ndị ọzọ mix si ibi ndị si Ghana na ndị Sierra Leone bịacha na Enugu de nwanche eme Igbo. You know, the same thing ka anyị nọ na Anioma. Anioma basically bụ ndị Igbo. Nkobale ndị Asaba ya bụ Ahaba Nteje ka fasibịa Ọkpana bụ Nri, Ọwa bụ Nri, Igbanke bụ ndị bụ Ogbe Modiafa bụ Nri, Ọgwashi Ugwu bụ Nri, Igbuzo bụ Isu na Nri. Mana o nwekwa within the group ịbịa afọ dịka na-ebu dị na Oshimiri local government, Oshimiri North local government, ndị Ebu bụ the truly 3 communities. Awa na-asụ asụfa felue taa ya bụ ndị Nri, ndị Olukwomi, Ori Yoruba na ndị Gala ya Ebu. So ọ bụ na ndị ọzọ na-eklemu na fa bụrụ ndị Igbo, fa ka mee ka ndị Ebu keep their 3 languages, keep their language wasibia. Ụfọdụ na-eklemu na fa si Benin bịa, fesoro Benin bịa. O nwere ndị a na-akpọ ndị nwe eze Chime, ya bụ dịka Uselokwu, Uselazagba, Obio, Ọnịcha Ugbu and the Ọnịchas. Okay, nne fa bụ onye Benin, mana nna fa bụ Chime onye Igbo dibịa. You know, so ụfọdụ kwere na fa bụ ndị Igbo, ụfọdụ kwere na fa bụrụ ndị Igbo. Mana ndị onye bụrụ ndị Igbo a na-asịsị fa wazizi aza afa ndị Igbo, ụmụ ụnụ niile na-asụ Igbo. Ọ bụrụ si Benin bịa ka ọ nọ si Soko ka Urobo bịa, ọ na-aka na-asụ ọnụ ndị anwa na-aza afa ndị anwa. Emime unu ga-aga na-agọsị unu si ebe a bịa, mana ife niile unu na-eme bụ ndị Igbo ka unu si echi eze ndị Igbo. Ọ ga-ekpatazi ya ọ bụ onye bịazi ya na anyị mmadụ. Okay, ị nọ na be gị ndị anyị mmadụ abịa displace ya, welu ya tradition, welu everything in how many years? We lose their own language, superimpose on our own language. Therefore, ilufuzi ọnụ bụ unu mba nke a bụrụ eziokwu. Mụnwa kweta na Anioma niile bụ Igbo, mana o nwere ndị isi Benin na ndị ọzọ join na afa pempe. So amasịzi na
arụrụ ụwa banye na akpa shuga so akpa shuga ama asọzi ka shuga so mụ akwe na anyị bụ ndị Igbo ọ ya kpatara ndị bụrụ prezident aka ikenga ya bụ Igbo niile Owuechi abụ onye ọgwachi okwu na anụghị ibe okwu unu na-ebe anya n'obodo anyị unu abụ ka ndị Fulani si eme onye Fulani nke si ma Ethiopia ma nke si Senegal ma nke si Mali ma nke si Chad ma nke si Sudan ma nke si Nigeria ebe ụlọ onye Fulani esi na nwancha niile na-asị na ya bụ nwanne na-eme nwanne na-ezukọ ka nwanne na-akpa alụ ka ụmụnne mana enu ndị Igbo anyị bi n'ime obodo a ịbịazi onye Igbo nke bi n'ebe a na-akpọ Delta ma ebe a na-akpọ Rivers ọ sịghị na ya bụ ozi onye Igbo ị na-ene ya anyị yara aghọta ịma na o nwere egwu a ntị mgbe a onye Igbo agọnarị ndị Igbo onye ọbụla na-ege egwu ndị Igbo ya akaba arụ ka o je gee egwu a ọwụ na-eje ebe dị ka na Boomplay ịya ahụ egwu a iru etie Ugezu ịchọ trak Ugezu nke a na-akpọ onye Igbo agọnarị ndị Igbo ijekwuo na Google sef ọ dị na Google ịrụ na Google etinye onye Igbo agọnarị ndị Igbo ije na iTunes ọ dịkwa ebe a ka ịrụtagodi ibe a ịbụzi onye Igbo kpọọ nwanne ya sị ya na ya wụ ozi onye Igbo onye ndị bebe na-azụ Eke onye ndị bebe na-azụ Orie onye ndị bebe na-azụ Afọ na-azụ Nkwọ afọ izu mkpụrụ ụbọchị 4 nke anyị ji wee malụ ndị Igbo onye ndị bebe na-azụ afịa ndị Igbo ndị a ọ sịghị na ya abụrụzi onye Igbo ụfọdụ ndị a sịghị na bụ ndị Delta ịjụ onye sị ya tupu eke Delta kedu onye ebe ịbụ kedu onye kpọrọ gị Delta a kedu ebe Delta si wee bịa kedu onye kpọrọ gị ya ụfọdụ asịghị na bụzi ndị Rivers ịjụ onye sị ya tupu akpọọ gị onye Rivers kedu onye ebe ịbụ anyị nche niile bụ ụmụ nwanne na ka ndị ugwu na-eri anyị ọ na-eri anyị mugu na-eri anyị ezigbo mugu anyị na-eme ka ọ na-anya mara ibe na ebe nwoke onye a na ọma nwanne nwoke na-ekwu okwu ya tọgbọ nnọọ ka agụ oghe onye ọbụla bụ onye Igbo gechee ibe okwu wee bụ na o nwere ebe ịmụtara n'ime ya ịma na o nwekwa ka ụbọchị gị si wee dị o nwere ebe a na-akpọ Bale na Kogi steeti njere ọ bụrụ na ndị a bụ ndị Igbo ndị Ọbale na ndị obodo niile gbaba okirikiri ọ na-azasa ava ndị Igbo na-aza ma Okeke na-aza ma Ada nwaanyị nke anyị nọbie adị ya nwaanyị bụ Ada ka a na-akpọ ya n'Ọbale na Kogi steeti ọ n'ebe ebe na ndị Agụrụ eri nọ wee nwee bandịrị ndị a bụ ndị Igbo dị ebe a na-agbaba ndị olu mana ọkwa omenala niile ndị Igbo na-eme ka fa na-eme ibe nje ube vidio a bụ ka anyị tụwa na alụ n'obodo nwee ka o si wee dị obodo adịghịzị mma n'obodo adịrị mma bụ ụlọ ndị nze obodo okwu ndị Igbo mana ndị nze a na-elu ụlọ n'obodo bụ ndị na-akpakwa alụ ka obodo ya esi wee dị mma n'obodo adịrị mma bụ ụlọ ndị nze mana obodo mebie n'ọkwa ndị nze ya edozi obodo a nze ahụrụ n'ọnụ arọ mmadụ dị o nwere ụmụazị ndị dịcha 25 na 27 abụchakwa olu ndị nze n'obodo dị iche iche ya na ịbụ nze enwere ive o nwere to do with age ka anyị kpaba na alụ tụkọta na isi anyị ọnụ wee were ọkpa chọọ ebe daa na mmiri onye Igbo ọwụna ya ejegodo egwu a onye Igbo agọnarị ndị Igbo egwu a nwere etegoro ezigbo aka ntị ya bụ egwu mana m nwapụzi n'iti egwu maka ibe dị na fim bụ akpụzialụ nwanne unu mgbe a na-eme ezie nke a mmadụ ya ara aga na-emechi ibe niile mana ndị
ndị na-esokwe m na-emekọta mgbe ụfọdụ asị m gụọlụ egwu mana m abụchazi onye egwu onye mere ọtụtụ ndị mmadụ amụrụ dị na nna agụ egwu mana egwu nna agụ egwu ndị Igbo maka na ibe ndị Igbo na-adị m mma rinne ibe a nwoke kwu adịka mkpa ana m ayọ Chukwu nọ n'eluigwe ka o gozielu nwoke a otu o si wee kwuo okwu a ka ndị Igbo niile were nye bụ okwu wee mee ibe ọ ya abala onye enu baala onye ana baalụ nwoke baalụ nwaanyị ngwa ibu ndị Igbo ji ekotu aghara agbajinete onye ọbụla bụla anyị wee sị na ebe anyị na-eme adịrị ya mma na anyị ya anwụ onye anyị eji ana wee zee mmiri ebe anyị ya eri ya aga na-abịa nke ya eri anyị ya yara abịa na onye kwetarakwa n'ibe nna agụ n'ọvọ Igbo na Chukwu ya emeri ya karịa ka o si wee yọ ana m ekene onye enu kene na onye ana nke onye si ya zere mana ọ bụrụ na o zụta adịba mma ka ndị akọwa ịma na ọ dịbalụ gboo Igbo bụ Igbo ekenekwa emu ụlọ ọzọ ugezu jee ugezu ayaka ndị Enugu ukwu na okwulu Igbo na ụmụnri ọmụ nwa nwere alụsị na-eli azụ na njikọ ọka ka ọ dịrị na anyị mma ise obi na-agbawa m ma mfụzi ya na nwanne m ozi anya nwanne m ọ sị na ya bụrụ onye Igbo ile ya anya n'iru ị na-abụ onye Igbo wee ozi anya nwanne ọ sị na ya bụrụ another Savior. Holy, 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 Adimebujuku. Another Savior. Another Savior. Holy, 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 Adimebujuku. My name is Mobiem. Special dedication to the gallant heroes of the Nigerian Biafra War and IPOB families all over the world. I remember the Nigerian Biafran war, in the thickness of the Biafra genocide. Hey, one man revived the vanishing hope to life. Let the great Biafran army to fight, and they were singing out, holy, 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 is another Savior. They were singing out, holy, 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 is another Savior. Holy, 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 is another Savior. Many years after the genocide, whoa, yet another great leader has risen up now. Oh, and he's leading the Biafrans to victory. Madika yabika kwa na no. Hey, ana mekele chukwanya bioma. Chukwama me. So gisi were noji yabo. When I'm singing along. Holy, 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 holy. Mandekano is another Savior. Holy, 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 holy. Mandekano is another Savior. Savior.